n'ọnwa na kpakpando. Igbo jisiwe n'ike ka anyị mezie Oh yeah. Una go fear because I am stepping it hotter this year. I dey greet everybody na ngomanya. Umu nwoke chagoranya, they go di manya. Igbo kwen, Nigeria kwezon. Aha m bụ Flo Smith. Ihe eji amalụ m bụ Dr. Ike. Mana ihe nne na nna m balụ bụ Ikechukwu. Afa nna m wee bụrụ Nnebue. So, itikọta ọnọ bụrụ Flo Smith aka Dr. Ike. Real name Ikechukwu Nnebue. Onye ọbụla mma m ga-ama na onwe obi egwu na m okeke nọ here. Maka na ndị egwu ọgbara ọgba na kpakpando si m ka m bịa tata ka mụ na unu nọdịa Igbo bụ Igbo. Obi wee bụrụ m sangụli. Ekene m. Idenna nọ here. Abụ m onye otu Idemili local government. Anyị nwa bụ isi obodo Idemili, the local government headquarters. Ana m eti egwu ka na-eti. Ụdị egwu na-eti amakwa nka m esi okwu n'Igbo mana ka nsụgodi n'oyibo na ọza nwayọ kọba bịa. Ndị ọcha na-akpụ ya alternative, experimental alternative. Ịghọta na nsị ka nkọwa ya n'Igbo egwu ọgbara ọgba maka na ọ ngwakọta. Ịghọta eweta nka tinye, eweta ose weta nnu tinye magi tinye crayfish, ofe a na-atọ maka na etolu na ndịda na ọwụwa anyanwụ bụrụ east na maka na anyị nwa bụ the wise men from the east. Etolu na east and onye ọbụla to na east ịmago around in the 80s to 90s ị ga-adị very very exposed to a lot of high life music. Ịghọta niile a na-akpọ n'ụlọ bụ Ọsadebe, Oliver De Coque. Mgbe ahụ itinye redio na ABS ịghọta a na-akpọ high life ma a na-akpọ egwu ndị Congo ịghọta. Then oluka anyị bịa ka anyị na-etonitezi teenage time ịmaga ebidozia dịbazi exposed to American music ịghọta, hip hop, R&B, rock ịghọta. So mbịazịa chọzịa ka ndị egwu na-ede egwu high life esi anaba m n'isi, hip hop anaba m n'isi, R&B anaba m n'isi ịghọta. Mana onyinye pụrụ iche Chineke nyezi m bụ na mbịazi adịcha ya bụ egwu ndị mmadụ gee a na-anụ obere high life ya, a na-anụ obere hip hop, na-anụ obere rock ịghọta. So ọbịazi a na-atọ ụtọ ọfụma. So ndị mmadụ wee like ha egwu m ọfụma maka ọ bịazi gbazi ọpụrụ iche. Amazi m ife mma akpụ ya mana egwu nke na ha promote kịta ọ dị ka ndị mmadụ na-prefer karịa egwu ya rock mana soft rock. Mana ị ga-ekwa ya, ị ga-afụkwa ihe dịka high life maka ihe dịka ụbọ ị na-anụ ụbọ dị na ya, ị ga-ama na ụbọ high life ịghọta. Mana ndị mmadụ like ya rinne nkuku. So egwu ọgbara ọgba amabọ m ihe a ga-akpịa ọnụnwa onye na-egezi ọgba ọmalụzi ihe a ga-akpịa agwazia m ka amalụ.
well ịma na ihe dị n'ụwa kịta bụ a sị na ihe anyị nọ na ya kịta bụ ndị ọcha kpọrọ ya global village ịghọta obodo ọnọdụ ka ụwa niile bụzi ofu obodo so ihe ọbụla ị na-eme ị ga na-eme ka ọ ga-abụ onye nọ n'obodo a ọghọta ihe ị na-ekwu ọ like ihe ị na-eme, onye nọrụkwa n'Amerika gee ọghọta ihe ị na-eme. Mana ihe na-adị ịna-anya na ya bụ egwu ifu na o nwere ihe dị very very prominent pụtara ọfụma ịghọta nwaanyị ọma ịghọta maka ana m like ihe ọbụla na-eme ka nne eme gịnị ka nne project asụsụ Igbo, maka na ịma na ndị United Nations si na asụsụ Igbo na-anwụ even asị na ihe dịka ahụ ise na-abịanụ na ebe nwezi ihe dịka asụsụ Igbo wee sị ha na ha tụgbuo onwe ha na m ga na-agba mbọ otu ọbụla otu o si dị m ka m na-etinye line n'Igbo n'egwu ọbụla m na-agụ, maka na nsị ka ngụbịa ihe niile n'Igbo ịma na ngụchakwa ya ọ nakwa n'Igbo ahụ mụkwa na ọsọsọ anyị nwa bụ ndị na-asụ Igbo ga na-anụkwa ya, mana achọrọ m ka ndị na-asụ Igbo onwe ka otu esi etinye Igbo n'egwu m ọ bịazie even ka anyị na-ekwu ihe asef ịma na egwu ahụ bụ ọkịta ịma na otu a Infinity nọ kpakpando a ịma na ọ na-ejezu ụwa niile a na-akpọkwa ya na MTV na-akpọkwa ya na Trace ụwa niile na-enenye abịazia ndị ọcha ma ndị South Africa ana-ajụ m abịa na my ịntanetị na Facebook ana-asị m what is nwaanyị ọma ịmago onwe ka abịa spell ya onwe ka mana ị ga-ama na ihe anyị na-asị what is nwaanyị, so onye ọbụla na-asị gị what is nwaanyị ọma, so ịfụ na anyị na-epush asụsụ Igbo ọ bụ na ngụl everything n'Igbo onye ọcha ama ndị TV ndị ọcha ama ngwekwe ya, mana otu ọ dị n'oyibo ha bịa na-akpụ ya ma m bịazie nlụnyelu ha Igbo enye m ghọtago anụm epush ya bifo ha mara ihe na-emenụ ha na-asụzi Igbo even o nwere onye nke Holland nwata nwa agbọghọ na Holland ọ sị m na n'ụlọ akwụkwọ ha ọ na-akpọzi maka ọ bịa na-ajụ m kedu ihe bụ nwaanyị ọma nwee sị na nwaanyị ọma bụ pretty girl, fine woman. So o jezie na n'ụlọ akwụkwọ ha na Holland ọ na-agwazi ndị enyi niile ụmụ nwaanyị ndị ọzọ na-akpọzi ha nwaanyị ọma, ha na-asịzi kedu ihe bụ nwaanyị nyanwa na-enwezi aṅụrị na-akọwara ha n'ọnwụ language a na-akpọ Igbo n'Afrịka efuliana. So asụsụ anyị wee na-ejemi ejemi ọ ya kpata anyị ji ntinye oyibo etinye n'Igbo. Mena ana m ọdụ ka Victor Wiful Jita Boy ana m akpọ ụbọ akwara ana m akpọ ụgbọ ọ na o wutere m na ebughị m ụgbọ m wee bịa ịghọta maka o nwere ka ije si wee dị ma na ije Lagos na-adị egwu ịghọta, so ebughị m ụgbọ m wee bịa ọ bụ na m wee bịa na akara m ịkpọtụrụ ya ka mụ na Igbo bụ Igbo wee nọrịa ka amarụkwanụ na nwa ụbọ ka m bụ.
onye ọbụla na-ajụ ya bụ ajụ maka onye na-enecha ya maka ife anyị sere ebe a bụ ọgbaligboghari mana ọ Naijiria ka anyị sere maka na ihe ebe m bụ na ịmana ọ na-aga ndị mmadụ onye bịa agbalụjebe South Africa, agbalụjebe London, agbalụjebe America, wee na-ajụ ha sị ọ gịnị ka a na-agbagharị mgbagharị niile a? Ọ bụ na nwa mgbe ka amaghị abụ ka ọ na-agụgụ ya adịghị nkọ? Ọ na ya enwe ọzọ ebe malụ mma n'obodo a bụ Naijiria machacha mma? Ama m na anyị ka nwere a long way to go, mana Naijiria amaka maka na anyị jego mba jee mba wee fụ na Naijiria mara mma. So ihe ọbụla na-eme nwesị ya na anyị ga-anọ n'obodo a wee see ihe onyonyo a, mana anyị sechara achọ nke anyị see ọgbaligboghari ọ ya bụ onye na-enecha ọ na-eti ebee ka esere ebee ka esere, mana ọ n'obodo a na Lagos a ka esere everything. Na ya dị egwu ọ Chineke na-enye egwu mmadụ tụkwalụ gasị o ịma na ọ na-aga onye pụtasị Flo Smith afụrụ m egwu gị na steshọn nke a, afụrụ m egwu gị na Trace, afụrụ m egwu gị na Infinity, a na-asị ha egwu gị amaka ịdị nnọọ iche, ọ bụ ọpụrụ iche nke a nsị ha ọ Chukwu maka na ị gara enyi nwoke were ego ọ sị na ọ Chukwu na-enye egwu maka ka egwu si abịa ọtụtụ oge ọ na-alahụla, enwere m ike nna ha alahụla kịta ala ọmụ nlọ ebe m nọ na studio a na-akụ egwu a na-agụ egwu agụgide egwu emepe m anya ọ bụrụ na ụlọ ka nna alahụ na nlọ ka nna alụ eme m gịnị ewelu m fonu rekọdụ anya bụ egwu rekọdụ cha maka ọ bụ na mee rekọdụ ha n'abalị ahụ mana m echefie so m rekọdụzi anya emesizia akpọzia m my producer mụ na ya wee nọrọ anya asị m ya nna nekwa egwu a dị otu a nekwa ka nsi wee chọọ ka ọ gaa na ka nsi wee chọọ ka ọ gaa, anyị wee tinye aka ọnụ wee mee ya. ọbara anụ m nwaanyị gbara agbata obi n'ụbọchị eziokwu ka mma gwa gị mma tụkọrọ gasị ndị na-eti egwu anyị nwa na-eti egwu anyị na ụmụ nwaanyị adịka otu efuru m n'ebe a nọ kịta afụrụ m ụmụ nwaanyị n'anya well I don't go feel lie because ụmụ nwaanyị bịara support ya na-eme ịmana ndị mmadụ na-asị ị na-eme ihe ọbụla ị na-eme ọ bụrụ na nwaanyị nọ n'ime ma nwaanyị etinyeghị ya maọbụ nwaanyị asọpọta ya ma na ị na-eme nwere isi maka ụmụ nwoke niile bụ nwaanyị ka eji biri ụmụ nwaanyị si ha na ọdịmma ụmụ nwoke kwe iyo so ka na ụmụ nwoke nwere ike n'egwu gị like ya obulie n'obi ọjọọ bulie n'obi saa egwu amara mma obulie n'obi ogoli ya ọ na-akpọ ya sọsọ na moto ma ọ na-akpọ ya n'ime bịa, mana nwaanyị like egwu gị ọ ga-akpọ ndị enyi nwaanyị oh my god I just heard Flo Smith so nice, it's a lovely song, you know, enyelu gị aka wee zisa ozi ọma. So ụmụ nwaanyị dị anyị mkpa well anụghị nwaanyị ekelere m Chineke nyere m oriakụ nke m ofu mkpịsị ngụ m wee bụrụ mmụọ ozi Chineke zitere n'eluigwe o wee na-enyelu m aka wee na-eme ka ife a na-eme wee na-aga otu anyị nọfụ ebe a nụnwasị nso otu nnaruo afụmonye si nnọọ dadi edebelu gị nri ịpịa nri iwu arụ izuo ike echi niile ekwopụkwa mgbagharị wee bụrụ ihe dị na ya. So ekele m Chineke. oke ihe na-ewepụ m ihere n'ihu bụ ifuru ọkụ na-acha na steji ma otu anyị na-afụ na studio ọkụ na-acha ọ na-ewepụ m ifele ọkụ achagha na ọchachie m anya adị m high ma ọ na-adabata na steji maka oge ụfọdụ enwere ike ị na-akwado ịbata steji yọta a na-apụcha ka akpọ afa gị obi ga yọta mana akpọ ha anya bụ afa ndabata n'ọgbọ ndị mmadụ a na-eti
ịghọta njide ha na mind ka apịa ha n'egwu adị m high ịghọta maka imagine na ọ bụrụzie na nje weluzie something wee mee ka ndị high mbịazie dabata n'ọgbọ apịa egwu a na-shout ndịzie high imazia na highness upon highness ọ ga-abụzi equals to madness ịghọta so enwekwa ịma na ndị ọcha nwere ndị ọcha na-akpọ natural highness ịghọta mụnwa bụ natural high ịghọta ihe mere bụ na otu esi wee kwụrụ kịta ịghọta ịma na onye ọbụla nwee staịlụ nke nwee strategy nke o ji abata n'ọgbọ mụnwa chọrọ ịbata n'ọgbọ otu m na-abata n'ọgbọ a na-ama abata ndị mmadụ a na-amalụ Flo Smith ebe ọbụla ije a na-asị Flo Smith na egwu ebe ọ pụrụ iche Flo Smith ịghọta so achọgodu nka m na-etigodu sọsọ m ịghọta mbanye nwezi ka ndị mmadụ malụchazie m amalụgodu m ọfụma mazia na mụ na ndị maka ihe na-eme sometimes ị nwere ike ị na-apụta ọfụ gị na mmadụ na-etikọsị egwu ụfọdụ sef apụta echeza egwu onye ahụ gị na-etikọ so mụnwa ebe a na-ebelivu na onyinye Chineke nyere m ịghọta so achọ m ka ndị mmadụ malụ m ọfụma ndị mmadụ experience godu the gift of God in my life before mụ na ndị ọzọ etikọbazia mgbe ha na-etikọzi onye ọbụla enwelu okwu nke brown sugar, you're so sweet. Living next to you is like paradise. Nothing compares to you. Nothing compares to the sweetness of your love. You've got music. Ouch, ouch, my baby. You've got music. Ouch, ouch, my baby. Wanyoma. Well, most of my songs are actually from inspiration, true life story, so people of Ma. Well, ihe nchọ ekwu maka ndị chọrọ iti egwu chọrọ ịga far n'ihe gbasara iti egwu ọ bụkwa sọsọ iti egwu ma ihe ọbụla onye ọbụla na-eme anything ọbụla ị na-eme ihe dịgodu mkpa bụ first and foremost ka ị were onwe gị were ihe ị na-eme tinye n'aka Chineke maka Chineke bụ onye na-enye onyinye anọ Chineke na-enye onyinye makwa ka o si ewepụta onyinye ahụ o nyere gị ka ndị mba niile wee fịa ịghọta maka na akwụkwọ nsọ kwụ si na ọ bụ onyinye mmadụ ga na-emepelie ụzọ onyinye Chineke nyere gị ga-eme ka gị na ndị nze na ndị ọzọ wee na-erikọsị ma ndị igwe ịghọta so ihe izi ga-eme bụ igwe n'onwe gị tinye n'aka Chineke were egwu eti tinye n'aka Chineke hapụchakwa ya niile a na-ama n'elu yo what's up nigga this no ị ga-emechi ihe niile ama na uche gị ga-adị n'ihe ị na-eme malụ na Chineke ka everything dị n'aka ịghọta then nke ọzọ dịkwa mkpa bụ ịmalụ ndị gị na ha na-alụkọ maka ịma na obodo anyị bụ Naijiria esika ndị agha na ndị in fact ndị mmadụ dị iche iche dị so ị ga-emepe anya gị mụrụ anya dị ka azụ ọ bụrụ na ịmaghị ụzọ ị chọba onye ma ụzọ ka ị solie ka ị ghara ifu o wee bụrụ okwu bụrụ ihu ọkwa ifu ihe gbasara iti egwu onye anya dị mma anaghị eti egwu ịghọta anyị na-ekwu na onye ọbụla ifu na-eti egwu wee tigide ewee na-amalị amalụ ndị mmadụ wee malịa anya dị onye ahụ mma maka na ihe nji ekwu bụ na ọnwụnwa dị n'ihe gbasara iti egwu ehike ihe isi ike ịgbakwana egwu ị ga na-eti egwu na-etinye ego ebe ọ bụ na ego iji akpata ego ị na-etinye ọ dịka ị na-eme ọ dịka ọ na-anaghị eme mana ihe jụrụ dị mma bụ na ọ bụrụ ha na ịdahụ mba ị na-etie believe onye ị na-eme one day Chineke mepere gị ụzọ and Chineke mepe ha nara gị ụzọ onye gị aka gị chawa ha na efu ụwa niile ọ na-atọ
ịpụtazịa na-akpọ gị ma akpọ mfa gị n'obodo niile ndị mmadụ pụtazịa eche na ọ dị mfe mana ọ dị ọkwọ mfe ọ dịrọ mfe mana Chineke na-eme ihe niile. Chineke na-enye ya bụ onyinye maka o si eweta ife ga-eme ka ya bụ onyinye wee chawapụ ka mba niile n'ụwa niile wee mara ya. abịa na ndị Igbo niile na-akụ egwu m ga-ala gị ka ndị mmadụ ihe dịka Celestine ukwu ha, ihe dịka Ọsadebe, in the sense that na egwu ha ti ga-anọ ụwa tụwa mgbe ọbụla iji wepụta egwu Ọsadebe kpọọ ya ụwa niile na-aṅụ. So m ga-ala ike egwu a na-eti na in the next 100 years ka ewepụtakwa ya kpọkwa ya ndị mmadụ na-enwe aṅụrị. Abịa na mba ụwa niile mmala ikuku ihe dịka ụdị mmadụ Bono of YouTube ọ na-eti egwu wee amalụ n'egwu mana ọ bụ osisi egwu ka ọ na-eti ọ bịa na-eme ihe humanitarian works. Ọ bịazie wele egwu a onyinye a Chineke nyeje wee na-alụzi ọrụ oziọma, na-alụ ọrụ enyemaka. Ọ dị ihe nchọrọ ime maka na egwu bụ akara aka Chineke nyere m, bụ na onyinye Chineke nyere m, mana Chineke chọrọ ka m jiri ya bụ onyinye wee mee gịnị wee na-enyere ndị ọzọ aka. So achọrọ m ka ndị ka ụdị ndị a ga-abụ apụta n'ụwa niile amalụ ha amalụ, apụtakwa n'inyere ndị mmadụ aka n'ụwa niile amalụkwa ha amalụ, maka na ọlụ aka ya alụ n'obodo anyị bụ Afrịka ka nkụ, ọlụ aka ya alụ n'obodo anyị bụ Naịjirịa ka nkụ. So ụdị ndị a ka anyị chọrọ bụ ma ọ fedị ka ụdị mmadụ Wyclef before Wyclef even na-akwa ọ chọbụ ịzọ prezidenti n'obodo ya. Ihe niile abụkọ wee nyere ndị obodo ha aka maka ejigo egwu wee mara ya n'obodo niile. O were egwu wee kpata ego wee chọkwazịa ka ndị obodo ha so lie wee lie ya bụ ego. Ọ dị ndị a ka m nwa na-enejere anya. Brown sugar, you're so sweet. Living next to you is like paradise. Nothing compares to you. Nothing compares to the sweetness of your love. You got music, ouch, ow, my baby. You've got music, ouch, ow, my baby. Wanyoma, Igbo bụ Igbo, ana m ekele unu, daalụ unu. N'ọnwa na kpakpando Igbo jisue n'ike ka anyị mezie n'ike. Hey, una go fear because I am stepping it hotter this year. I dey greet everybody na ngomanya. Ụmụ nwoke chagoro anya, legodi manya.